Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị akọ mụ na gị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị gbuo n'aka nri, anyị ebute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị egbute mma. Anyị ga-adịkwa ka echi, maka na echi enweghị ọgwụgwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Biko nwanne m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike kọrọ nwanne ya nwoke Okechukwu ọnọdụ Ada debere ya. Okechukwu wee kpọọ ndị amị so ya wee bịa ije ahụ, ndị na-eso ya n'azụ. Ọ kpọ mmadụ atọ wee bịa, wee kpọọ ha, ha bịa, wee sị ha ga-akpọrọ ya nwaanyị ahụ nọ n'azụ ụlọ. Ndị soja ahụ wee gaa ebe ahụ wee gwa Ada na Kaptịn Okechukwu na-akpọ ya. Ada mere ihu ka ọ na ọ nụghị ihe ha na-ekwu, gbachiri ụwa ya nkịtị. Chike wee mesịa wee bilie, wee gakwuru Ada ebe ọ nọ, wee sị ya, "Ọ bụ na ndị a bịara asịghị gị na m na-akpọ gị?" Ada mee ihu ka iwe a na-ewe ya. O wee sị Okechukwu, Chike, ya bụ na ọ gara kpọọ nwanne ya nwoke bụ amị ka ọ bịa, ọ bịa tie ya ihe. Mgbe ya na Chike na-ekwu nke a, Okechukwu wee si ebe ọ nọ wee binie, wee gaa n'azụ ụlọ, wee sekpụrụ Ada. Ka ọ sekpụrụ Ada, Ada na-agba nịkanịka na-azọ onwe ya. Okechukwu wee sekpụrụ ya, wee sekpụta ya n'ime ụlọ, tinye ya n'otu oche dị ebe ahụ. Okechukwu wee sị ya na ya bịara ịdọ na ya na-adọ ya aka na ntị na ọ fụrụ nwanne ya nwoke a bụ Chike, na ya ejikwana ya wee gwu ya egwu, na ọ bụ Chike mere ya ji wee nọrọ n'ọnọdụ a ya nọ ugbu a, na ọ bụ Chike zụrụ ya n'akwụkwọ. N'ihi ya, na ya agaghị adị ndụ mmadụ ọbụla akparịa nwanne ya nwoke, na ihe ya na-agwa ya bụ n'ụbọchị ọzọ ya ga-anụ na ọ kpọrọ ndị amị wee bịa ka ha mesie nwanne ya nwoke ike ma ọ bụ ka ha kpụga ya n'ihu ọgụ, n'ụbọchị ahụ na ọ tinye n'aka na aṅụ ga-agba ya. Mgbe ahụ Ada wee na-agwa Chike okwu, ee, na ọ gara kpọrọ ya nwanne ya nwoke ka ọ bịa mesie ya ike, na ya marakwa na ya nwere ụdị onye dịka Okechukwu na be nna ya. Chike wee jụọ ya na o nwere ụdị ndị a na be nna ya, na ndị ụmụnne ya ahụ nwere ndị nwunye, na o na nwunye otu onye n'ime ha na-asị di ya gbakwa ọkụ dịka ọ na-agwa ya. Okechukwu wee dọọ Ada aka na ntị ọzọ, wee sị ya n'ụbọchị ọzọ ya ga-ejekata wee nụ na ndị amị ahụ bịara n'ụlọ ụlọ a chọtara ya ịbịa ịkparị nwanne ya nwoke, na ya mara na ha etinye n'aka na tipa bụ aja, na ya ga-achọrọ ha ruo n'ebe ọbụla ha nọ, na ya ma na ọtụtụ n'ime ndị ahụ na-abịa ije enwebeghị onye gara n'ihu ọgụ gaa rụọ ọgụ. Ya nee ya anya na ya adị ya ka mmadụ nkịtị, na ya lee ya anya n'ubu ka ọ hụ kpakpando ole dị ya n'aka, na o nweghị mgbe ọ ga-agbara ya na ndị ahụ na-achọta ya n'ụlọ, na ndị ahụ onwebeghị onye n'ime ha gara n'ihu ọgụ, kama na ihe ya fụrụ ha na-eme bụ ịchụgharị nwunye mmadụ. Aga m akwụsị ya bụ akụkọ ebe a. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Ndewonu, ka ọ mesịa.